Nnochi Aha. A or E. Gi. I. Ya. Ọ. Anyị. Ha. Nke m. Nke gị. Nke ya. Nke anyị. Nke ha. Onwe m. Onwe ya. Onwe gị. Onwe anyị. Onwe ha. Ụfọdụ. Onye ọbụla. Mmadụ. Ihe. Ihe ọbụla. Ebe ọbụla. Nke a. Ndị a. Ndị ahụ. Ihe niile. Ọ dịghị ihe. Onwe unu. O nweghị. Ndị ọzọ. Daalụ.